eliera ahụ Chief Agụnwa Odogwu na be ya dị na Amanuke n'okpuru ọchịchị Awka North, Anambra Steeti. Chinyerefesi Okoye ga-akọtọpụrụ gị akụkọ a. Ụka olili ozu ahụ akara na Holy Trinity Anglican Church Amanuke dọtara ọtụtụ ndị mmadụ eji okwu ha abụ izu si mba dị iche iche na alaka dị iche iche, nke gụnyekwara otu jikọtara ndị ọrụ mgbasa ozi bụ Nigerian Union of Journalists na ndị ọzọ. Ndị ụkọchukwu toro ezi ọrụ na mkpụrụ Agụnwa Odogwu tọrọ n'ụdị ọzụzụ o nyere ụmụ ya oge ọ nọ ndụ. Kpere ekpere maka ya ezinụlọ ndị bụ Odogwu. Nwere ekele unu niile maka na tụọkwa m anya bụ si emere celebration ya ọkwa mmadụ 30% nọ n'ime hall a, mana tata almost 100% nọ n'ime hall. Chineke na ekele. Wee sizie n'ụlọ ka buru ahụ Agụnwa Odogwu wee gaa na ngwurube ya maka emume olili ozu na ndị ọzọ. Aja lara aja. Akụnịa! Ntụ lara ntụ. Akụnịa! Ndụ ya dịka o si kwesị, ọ zụrụ anyị ncha niile site na nta akara wee luo na mara ha dum wee bụrụ ya bụ tata. Nwoke nwere nsogbu that disciplinarian aspect of him afụgo m ya, ọ na-eme ka ụmụazị even ụmụazị anyị ha bịa holidays ọ na-eme ka onye ọra na-akpa aghara na-akpafu oke. M nyelụ ndị bie ụmụazị ọmụta afụbeghị m onye mere otu ahụ n'agbanyeghị na onye nkụzi ka ọ mana ọ na-ebute ga-ebute n'azụ anyị na-emere anyị ihe niile. Ka nke a gasịziri, agbakọrọ n'ogige Central School Field nke dị na Amanuke ebe ọtụtụ mmadụ eji okwu ha abụ izu, nke gụnyere ndị ọrụ gọọmenti na ọtụtụ mmadụ ndị ọzọ nupụtara n'igwe ịbịa kwanyere nwoke a ugwu ikpeazụ. Ya bụ Chief Samuel Agụnwa Odogwu lara mmụọ eji akụ nna ya na Amanuke wee mara, bụ onye nwere ka ọ gbara afọ 86, hapụrụ Oriakụ ya Queen Elizabeth Ijeọma Odogwu ụmụ nakwa ụmụ tinyere imirikiti ikwu na ibe ndị ọzọ. Site na Amanuke, abụ m Chinyerefesi Okoye, akụkọ ụwa NTA.